Ugwumba. Ọ dị ma ụmụ afọ Igbo daalụ ebe anyị nọ ugbu a bụ nke Eze Arọ. Eze Arọ nke na-ekwu bụ Arọchukwu bụ isi Arọ. Ọ bụrụ na ị na-anya ụgbọala nọ n'ime bụ nke a na-akpọ Morris Minor. Ụgbọala echeghị m na o zuru mmadụ 100 maọbụ mmadụ 50 n'obodo Naijiria gba gburugburu nwere ụdị ụgbọala a. Dịka anyị nụrụ onye buru ụgbọala wee bunye Eze Arọ na mgbe ochie bụ Queen Eliza mgbe ọ bịara obodo Naijiria wee were ya si ya na nke a jide. Ọ bụrụ na ị nene ụgbọala a ị ga-ama na ọ taa n'aja, ị ga-ama na ụgbọala eji mara odogwu. Mgbe odogwu bụ odogwu mgbe ọ na-abụ onye pụta etu a kwuo na onye a ji ego na onye a ji nke ifu ya n'eziokwu. Mana ụgbọala anyị sụrụ na ụgbọala ụmụazụ ya mere mgbe m hụrụ na ugbu a wee lụta a na-akpọrọ anyị maka ụgbọala Morris Minor bụ ụgbọala kacha ụgbọala na mgbe ahụ. Ya bụ ụgbọala bụ nke ndị oyibo na-akpọ champion n'oge ugbu ahụ. N'oge mgbe ahụ aṅụọ na-anawaghara n'ụbọchị tata. Ọ bụrụ na ndị be anyị ma hazi ihe ọfụma ụgbọala kwesịrị ịnọ n'ebe ụmụaka na-aga agba ya nkiri bụ ebe a na-akpọ museum. Abụ Mike Onovo n'aha ndị Ugwumba ka anyị na-agakwanụ n'ihu mana na matanụ n'ebe anyị nọ bụ na be Eze Arọ Arọchukwu Ancient Kingdom. Daalụ m.